kuluba na-eme, ihe kuluba na-eme, ihe kuluba na-eme. Ha! Ogene, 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 Igbo ji dị egwu. Ahịa Igbo ji dị ebube. Demeni. Oh, mawu. Umuaga Obodoeze, live and direct. Ahịa kuluba na-eme. Maudiegu worldwide. Umuaga Obodoeze, ihe Aneke na Umuaga Obodoeze. Ọ na-aha. Ahịa kuluba na-eme. Ọkụ na anị ya na-eke oshi ada. All you two. Kpotomkpo. Share one video ka ọ na-aga viral. I know live and direct. I know live on Umuaga Obodoeze. Share one video. Hey! Ahịa kuluba na-eme. Kpotomkpo. Hey! Wayo kwanu. Newenye. Share the link, share the video. Ihe jimara obodo, ihe jimara ndị. Italian appear is for entertainment purposes. The flogging is for entertainment purposes. They are happy and they are enjoying themselves. This is a very wonderful festival in Umuaga Obodoeze, the local government area of Enugu State, southeastern part of Nigeria. Please make sure you have shared this video. Let others join. Share the link. Share it to different Umuaga group. Show it to different places. Let them see how the festival is going. You can see very young youths. They use it as bonding, friendship, good communication. They enjoy this kind of festivals even more than Christmas festival. Oh, here Igbo ji wee dị ebube bụ ihe a. Ihe Igbo ji dị ebube. Oh, ihe kwuru bụ ihe a na-eme. Nga ahụ ya. Demeni. Make sure you share this video as you are joining us and tell us where you are joining us from. Anywhere you are all over the world, let us know where you are. Let us know where you are joining us. Our live broadcast. This is still Aneke TV live update from Umuaga Obodoeze. Let's share to different Umuaga groups. Let's share everywhere. Kona trend. I hear Jumalo Obodo. Ihe obodo ji wee dị ebube bụ ihe a. Ihe eji mara ana Igbo. You can see the entertainment, the enjoyment, the fun, and the love in it. It's still here live at Umuaga. Born a hand Umuaga. Oh, here could be an name.
Oh, here could be Hanem and then the Colombia Fatale. Confirm. I want to question. Confirm. Yes. Yes. Damn man. I can damn man. Upon a oh, but TV live. Damn man. I can hear you. Damn man. I over. I can hear you. I go over. I over negotiate. Damn man. I can hear you. I can hear you. Why I have why can I Masquerade? Okay. Yes. Yes. I now want to Umuaga and Nana Tabakana Tawa Makia and Medo Tona Tokariat. Come on to see. There man. Come on to see ya balage. Dalunu inanya efoka ya bụ ihe shiaga obini boy Umuaga ya ma ebe anyị nọ ihe a ya ma ebe anyị nọ na-eko oshi aha all men and all youth all ka young people ya kwa entertainment purposes not it's for entertainment purposes. It's for entertainment purposes. It's for entertainment purposes. It's for entertainment purposes. Una hugo ko shaga na share video ka ndị ọzọ na ahụ ka eshie me o mmemme ihe Aneke ndị Umuaga Obodoeze anyị na-ashigide eme maka isoro Amokwe TV ya baala gị ebe ọ bụla ị nọ demenu aka ga na-ewetara unu ozi maka ya bụ cross country ndị ọzọ very soon ndị mmụọ ga-afụtawa ma nnukwu mmụọ dị iche iche ya mgbago ka a na-agbago ka eje dute nnukwu mmụọ daalụ maka isoro ya baala unu aga na ebe ọ bụla maka na a ga na-abata live steady na share YouTube and Facebook na share ya ka ọ na-aga viral ka a na-ama ihe a na-emebe anyị na-ekene unu